nwaanyị adịrị anyị mma. Ọkọchị Ambara TV anyị abịago wetara ife ome nke a na-akpọ inu Igbo. Ka inu ọhịa atụta ata bụ inu na-asị na onye bụ ji tọwa alụ ka nye ọnya ji. Mụ nwa tọwa afọ ka m erujugo ọnya nwa. Onye bụ ji tọwa alụ ka nye ọnya ji. Mụ nwa tọwa afọ ka m erujugo. Nke mbụ ka anyị gaa n'iru ịkọwa inu nke ma tupu anyị na-akọwa ya, biko nwanne nwoke na nwanne nwaanyị tụsaalụ m inu a, tisa anya send ya ma lesi Igbo, tụsa anya ka nwanne ine wee mara ya. Ọ bụrụ ime nke nwa ka anyị jụọ na-ama inu nke nwa ma asụsụ Igbo. Ka inu nke anyị too sị na onye bụ ji tọwa alụ ka nye ọnya ji. Mụ nwa tọwa afọ ka m erujugo. Mana mgbe gboo a na-eje n'ubi eje ebute ji, ebutecha anya ejeke ya n'ọba, ma na ọba adị ọzọ. Ụfọdụ ụmụazị na-ama ọzọ fewa ọba, ekecha ya n'ọba ọ dịzi anya mbọsị ịchọziri ị na-ewere ya na-eri, ma mgbe ị chọrọ ewere ya na-ere. Mmadụ